Ndị be anyị ke na-eme ejebe ha naba ije awere. Anyị nọ n'ụlọ anyị ma anyị ji na-asa anaba ije awere. Anyị jere ije awere site na Canada bata n'obodo ala Igbo, ebe anyị nọ n'ala Igbo na-ezitere unu ozi maka na ọnwa na-aga n'ubi ji a na-aka. Ha chere egwu n'owo ụfọdụ n'ime unu ahụla anyị ebe anyị na-ekwu ihe gbasara ihe anyị na-eme n'ịntanetị. Ụbọchị taa ka anyị chere egwu na anyị nọ n'ụlọ na-eji ụfọdụ ihe a na-ewetara anyị. Ile anya n'azụ ị ga-ahụ ofu ihe n'ebe ahụ ọwụ ngozi si na biznes anyị. Anyị chere egwukwunu na ọ mata ha ebe ị nọ. Anyị nọ n'ụlọ n'ime vileji but anyị na-emekwa biznes, ọ na-agakwa aga. Ọ bụrụ na ị chọrọ ịma otu esi eme ihe a, anyị ga-akụziri gị. Enwere ndị ga-ezi gị ụzọ, nwee ndị ga-gosi gị ihe ị ga-eme. Enwekwara systems eji eme ya, ọ nọkwa ebe ahụ. Anyị ga-esikwa gị otu esi eme ya. Mana ihe mmadụ mere n'afọ anọ, ịhụla n'afọ anọ, ịhụrụ ụdị ngozi anyị nwetara. Ọnwe na ọhịa chọrọ anyị ga-ezi gị. Ọkwa na ọnwe ihe chọrọ ozugbo adịghị ha, mana anyị wee ụmụnne. Ọnwe onye hụ ihe ọma ozi nwanne ya. Ọ bụrụ na ị chọrọ ịmata ihe anyị na-eme, bịa aka na bọtịn anọ n'okpuru a. Anyị ga-akọziri gị ọfụma, gwa gị. Ọkwa na anyị nọ na Canada ejikwa anyị ga-ezi gị. Ọkwa na anyị nọ n'ụlọ ebe a anyị ga-ezi gị. Ọkwa na anyị na-aga ebe ọzọ anyị ga-ezikwa gị, maka na biznes na-arụ n'azụ. Ọwụ ihe a nọ n'ihu kọmputa ma ọ na fon na-eme mgbe ọbụla. Ya dịrị unu mma. ya dịrị unu mma ụmụnne anyị. Anyị ga-ahụ n'unu n'ime. Ndewonu.